So finally o, anyị erutego. Hey, ije eteka, ije eteka, ife agba n'ụzọ erike, nwaanyị ọ gasị n'ife erike. Mgbe anyị bịarutere ebe a, ee, anyị afụrụ space ebe anyị ga-apark moto. Ifu ka anyị si wee gbagharịa, ee, luckily ama m ka anyị si wee nweta nnọọ space, ọ bụrụkwa ebe dị nso to the sea. Hey, wee sị thank God. So ịmago na anyị wee butewe akpa anyị, ndị chenjiri akpụkpọ, ndị chenjiri akwa, ndị buru nke ha ga-ebu, umbrella, akpa karịrị ụmụazị karịrị, mana onye dị ụmụazị na-ebu akpa. Na mgbe anyị rutere n'aja a, aja a dị very hot at a time. Njuba onwe m, onye si m ka m yipụ akpa ụra m ji wee bịa, maka na ya slippers yi, amaghịzi m ma ọ dị slippers na-enwu m ọkụ ka ọ dị aja. Hey, so ebe a bụzi mgbe anyị feel na ebe a dị comfortable for us, I set wenu our umbrella, mewenu arrangement and rearrangement. Na mgbe anyị mechara ife ndị a, anyị kupụta nri wee riwe, maka na ezigbo agụụ gụrụ m. Wee na ihe anyị gbaa n'ụzọ dị too much. Echetazikwa m na a na-emezi content ọmọ. Mgbe anyị jiri che nri ka m ji-echete na a na-emedi content sef. Hey, but it was so fun, it was so fun. Na anyị abịagokwa, bụ na anyị abịago nna, na ebe niile dịgodi very hot. Mmadụ wee sigodi ka ọ pụtago n'akụkụ mmiri mmadụ.